Oha neze Igbo mụrụ nsem ọzọ ekene m unu. Abịalụ m ka m kwute obere okwu gbanyere ife na-eme na afele mba ụwa maka marriage dị iche iche. Ife na-eme na marriage isi dị iche iche ma vidio ife anyị na-afụgasị ma ndị na-amụ ya ọkụ, ma ndị na-amụ ilaita, ma ndị na-asụ mma, ma ndị na-apịawa bọtụl, ma ndị na-edivọsụ, ma ndị na-invọsụ. Ha ncha niile wu ife agbara ọfụ social media na-ebute. Maka ife niile nwere advantage nwere disadvantage. Social media nwere a very big advantage. Etu a ka o si wee nwekwa a very big disadvantage. Most especially the western life anyị na-ebi na social media and the fake life anyị na-ebi na social media. So many things on the media will fake. Many of the rich men ifu na-eme ihe ego na-eme tụtụ gaga na social media jiche ndị ọrụ ụgwọ. Ụfọdụ 8 months, ụfọdụ 7 months. So many of the rich men na-afụ na-abụ ego online jiche ọtụtụ ndị ọrụ ụgwọ month payment jiche ndị ọrụ ụgwọ. So na ọ bụrụ na ị were ife na-afụ na social media bụ ego eje event ebugharị okoko moto eme nke a ọtụtụ ndị na-ego moto n'aka jiri nwayọọ na-akwụ ụgwọ, ụfọdụ na haya. Another thing na ihe ama maka ihe na-ewu online kịta abụrụ iwe ọzọ bụ na onwe oge ọya elu most especially ọkachasị n'ọdịnala anyị abụ Igbo. Ịma na ọdịnala Igbo akpọka ihe gbasara alụmdi na nwunye mkpa, mana onwe oge ọya elu anya na-anụzi di na nwunye ya na-adịkawazi ikekwe mgbe ụmụ anyị waya etolitewa ya na iwe gbasara di na nwunye, because ụmụ ife a na-eme online kịta put ego fear to the institution of marriage. So na o nwere oge ọya elu anya na-anụkabasị di na nwunye na ife anya na-emeziwu number 1 na ike ya agwụ nwaanyị, egwu ya na-atụ nwaanyị, ike ya agwụ nwaanyị, ayazi eji ekpọluchi ihe nwaanyị ayazi afọ inu di as anything which na mụ afụkwudo ihe dị n'ime. So na nwaanyị na-eche anya kama ọ yejenu di jebilibe nwoke, o nwere ike decide oke ebe ọ wụ nọ ịmụrụ ọnwa ịza abarị ịnụrọ di ịza na ịnụrọ di, mana ịmụọ ọnwa ya azanwu na ịmụrụ nwa nwee ụmụ. O nwere ike ojekwu nwoke mụọrọ ya nwa, ọ mụchaa nwa ọ na-abịa nne ya, ọ gụtakwa ya ite isi bụ onye ọzọ, ọ baa bụ onye ọzọ mụkwa na ya. Ụfọdụ ebido sign marriage, sign birth contract. Bịa mụọrụ m nwa, mme ya ọkwụ ya ụgwọ ego one dị etu ụmụ m uli arọ one dị etu echie m ụmụazị nara. So all these things na-eme online agbala aka iwe ahụ iwe social media and Gen Z age na-akpata. Ndị nna anyị va na gboo abụrọ ụdịle ndụ akababi, because they are onwe ka their mind the culture, they were well trained mindly to mind the type of things they do. They believe in the wrath of God and the wrath of Chukwu Okike Abiama. So they know things that when they do it, they fall short of the glory of Chukwu Okike Abiama. Mana this our age, Gen Z people, na this our 21st century, ndị nke 22nd century adị egwu. They don't care. We live I don't care life. We no longer think about the repercussion ife ọ ya ebute. So maka ndị na-aṅụli maka ihe na-eme n'ụwa kịta, ibe ọbụla ị na-aṅụli na-eme kịta amala na ụmụ gị ka ọ na-akwado olu ụzọ ba ya eji wee natọfu n'iyi. Amalụ na ụmụ gị ka a na-akwado olu ụzọ ba ya eji natọfu n'iyi. When we are talking about going back to our root, we are not talking about ndị Oke-Ite na ndị Otu. Anyị anara atọ about ndị egbucha aja ba ya ejedoba n'ọbịa ma after na main road gọọmenti na main road obodo mepego emepe bịa dọrọ anya. O nwere nke blọkụ ụzọ n'ime mgbaghachi ime Nderi mala akwa white fụtakwuchie ụzọ na in a lonely road, street light adịrọ, solar energy solar even adịrọ. Mụ nwanyere ọkụ na-apụta n'ime Nderi ya, nna mụ agbala ọrịa breki o mpịakarị ofu ahụ na-awa because amara m what you will be doing in the midnight na main road gọọmenti rụrụ alụ. Ibelive na ị na-achụ aja na ị na-achụta ka aja ebe a na-adọba aja wụ n'ime ọfịa, ịba n'ọfịa iche ezi gbala ịtọ ebunyezi gbala ịnọ jedọba aja gị. Ọ bụrụ na main road gọọmenti rụrụ,
So when we are talking about going back to our root, we are not talking about ndị nọ na social media na-edefend ntụ na aghụghọ batalụ n'ọdịnala, ma ọwụ ndị nọ na-edefend ma ya eme Oke-Ite post na Facebook ma ya eme. Ma ndị dị etu ahụ mara amalụ na ọ bụrụ unu na-emenya bụ Oke-Ite na anara esie vidio na anara esie foto eti na social media, it wouldn't have caused this type of nuisance a na-afụwa online. It wouldn't. Man, a blame unu. Onye blame Facebook, ndị nwe Facebook, Instagram, and all those social media platforms. Maka ọwụ na video na-emekịta na mgbe arụ fele n'enu ọtọ wele emie Facebook nwe ike ọfịa strike ya. Mana Facebook ya afụcha ndị na-egbu ọbara, ndị na-emechi ibe dị aṅaa, ibe mpịtọ dị aṅaa, ayala flag iba down. Mana nya bụlogodu na anwala anwafu ọnụ ala m na video kịta aba flag ya down. Iwe welie we malụ na this western asị na-ebubatala anyị mụ ihe Facebook to go Instagram, TikTok a ha sokwe na akwado aji iwe na-emebe anyị. Mana anyị aghara eji maka na basa akwado aji iwe na-eme n'obodo anyị in recent time in one way or the other. Anyị aghara eji maka ya sị na western civilization ihe ọfụ bata aba anyị na anyị aghara anabata ya. Mana nke ị na-eme uche ya adị ya. Unu nwaji aka unu webatawa those things, those secret things a na-eme in the secrecy. Ụwọdụ na-eseche see vidio onye bịara ịgwọ onye bụ ọgwụ. Onye nwa gwọchazi anachizi ebe ọ na-alụ ọrụ, achụọ ya n'ọrụ, asọghị asọ n'ụlọ ọrụ, before you know it o lose ọrụ ya, lose customer. Ma ndị na-eje agwa Oke-Ite na-eme business. Mmalụ na ịgwọrọ Oke-Ite for your business, I no go enter your shop. Ka ndị shop na-anya my clear eye, ka nji abịa azụ ha afịa. So n'iwe nje kwuli ya bụrụ iwe ọzọ bụ gbalagbala fele oke ọghọla ala. Kịta ka m tetara ụla dị inspiration bịa wee sị mba na mma ekwu ka m kwurafịa kịta ka ọ pụọ m na arụ. Ekene m unu.